Ofvia kenem. Ofvia kenem. Ofvia kenem. Arabuna go Ofvia kenem. Ago Ofvia kenem. Kene ezumezu mmụọ nọ n'Ofvia si unu biko na-ekwanụ m n'ala. Na-ekwanụ m n'ala, na-ekwanụ m n'ala, na-ekwanụ m n'ala, na-ekwanụ m n'ala, na-ekwanụ m n'ala. Na-ekwanụ m n'ala. Ọkwa nwa dị ala unu Chukwunonso Nwatakwochaka ka ga-akpọ ya. Chukwunonso Nwinyi nnukwu ọga m anọkọ m n'ala nnukwu ọga m anọ m n'ala akụba nnukwu nwadị ala nọnụ rinde Akwe itinye ego oche. Unu ga-edozi oche ndị ọzọ ka oche ndị ọzọ ka ọ baa mmadụ. N'anụ bụ ndị so nwadị a na-abịa na-enye m oche. Ndị so nwadị a na-abịa na-enye m oche ka oche zuo ụra. If we hang here, akpụchagodo nwadị a n'oge weta ovu jee weta sie ndị ga-eweta ka akpụcha ekene jee weta ovulu mgbe a na-eme ogene mba amaala m ga-abịa n'oyi uko gbogbo anyị achọkwaghị oke nkene ebe ahụ jee ka unu weta ebe na ozugbo n'oge adịghị Now for Chukwunonso n'onye bụ onye si n'obu nke Nawfia Chukwunonso Nwinyi si n'obu nke Nawfia ya na-alụ ọlụ na o wetara Ngene tata o wetara Ngene na Ngene ya emegheli ụzọ na nke iwu ọbụla bụ iwe ọ na-eme bido tata na ọ ga na-aga gara na-etinye n'elu nke na-aga aga na taa bụ ọgbọ ndụ ka a na-agọli na-akpọchi ya iwe ọbụla bụ iwe nseke
na ọ nọ n'ikwu nne ya na ị nọ n'ikwu nne gị arụ ndị ikwu nne na-agọnye ya ọgbọ anyị bụ ndị ikwu nne na-agọnye gị wee sị na n'ụbọchị taa na ọ ga-adụli ya na sị na n'ụbọchị taa na ọ ya adọrọ na ego nke ọ kpatalụ ego nke ị kpatalụ na obele ego ka ọ bụ obele ego na nnukwu ego ka ọ ga-akpatazi nnukwu ego ka na-abịa n'ọnya bụ ibe a n'ọnya bụ ibe anyị na-akpụchapụ mgbe kpụcha anya ọrụ a asị na anya ya na-abụ iwe dị mmụara ime ihe ekuku ikudo mmụọ ọnụ ya adụ ụwa mgbe iwe ikwu ụwa ya ajọ ndị ya asị na otu wee sighi ike n'ebe ọ bụla ọ na-eme n'ihu n'ihe anọ ọ na-eme na ọya abụghị ana aka ntụcha isi na ọya anazi ya na-apụta ego ka ego gozie n'ezinụlọ gọzie ma n'ezinụlọ nwa nwoke nwa nwaanyị ụkwụ esi ike na ebe ọ bụla na ibulie na-eke kwuo na abụ kwuo na nkwụ n'ela ibulie n'ọbụ ka ọ ọya nsịgwa bịa kpụcha iwe niile n'ọbụ ka ibukwulie n'isi nwanne nwoke elekwulie n'ọbụ ịkụta ịkụtakwasị ọ na-eme n'iru n'ihe anọ n'azụ ọ na-eme n'azụ nọ n'iru ọmụma pupu na ọ ya anakwa ela ikwulie ka ọ ga-adụ ọnụ olili na-ara aba ji ibe n'iwe ọma ka ọ ga-abụ anyị na-eli onye nwetara ewetara a na-eli a na-elite ndụ na-elite arụ isi ike na-elite ibe akụ akụ iwe nwe ego a na-apị egbeletezie aya Nwatakwochaka ya nwanne gị Ebere mma eji egbu ndị iro. ya nwanne gị nwoke ka ọ Nwatakwochaka mmadụ anya akaji onyonyo ya mmadụ ka ebe ọ nọ iwedo na ndụ ha ka ebe ị ga-eme iwere obi ije itili akwali ọmụmụ ị na-anụ iwere obi ka eje tili owu itili ngene tie ezumezu nne ka ọ dị ị na-anụ itinyezie n'ezumezu ezumezu ebe a ya tinye ya mụ ebe nche ọkụ oje na ngene ti oje na akwali ti ị na-anụ na ijeze n'ogwu ti ije na ana ndị ichie ti ị na-anụ ka enye ka o ya ezu
tinye ọkụ na ndị ọzọ a onye ka ọ mụkọtara ncha niile ọnụ ọ na-eji ewu ihe erutekwe nso n'ọdụ nso etinye aka ka ọ na-aga aga ihe si dugo na ndị ichie na ndị ichie jere na ndị ichie ekenekwe mbụ na ndị ichie ọ nọsọ Nwinyi na nwanne nwoke ọ nọsọ Nwinyi ọ na-abịa Excuse me. Itigo ọkụ ya sitụgasị aka ụba si bara n'ihe abịa a ga-emedugo olu ya ọjị ka a ga-emewe ebe bụ onye Igbo mere ọjị ma na-atụ ọrụ nzukọ ụlọ ma na anabata Nwatakwochaka ọya gwazie mmụọ na-eme ọsọ n'oge adịrọ olutego Ofvia nga Nawfia anyị ekenekwu gị na nọsọ Nwinyi n'olutego nnukwu nwa dị anaghị wee sị biko na ibe nna ayọba ebele ka nna emelie wee na-asị na ibe nna ayọbụ ele olutekweli merike otu igwe mmadụ emekwu m expect na ọ ga-adụ ele mana o bukwa m ugonzu wee na-asị gị biko n'ọzụ ka nna amaghị na-aba Chukwunonso Nwinyi ya na ụmụ nwanne ya ibe nna ya ọ bụ mbunye enu agamniru ibe ọbụla bụ ọchịchị obi ya na ụmụ nwanne ya ka imezu oluwenye maka na o bụ n'isi agbanyela osi wee dụ ọsị m gaba n'iru udo ya chele m wee sị n'ọnọgwụ ka nna asị ka iwere okpe ekene wee kene juolu mi abo ibo mani no ne megodu lunke wee na ayọ wee na asị ka ịgọzie nye o nwere ibe na-elie ndị na-arụ mana anyị nwa amara ọsọsọ bụ Ofvia nweze agụmali wee na asị tata ezumezu niile ya na anyị tata o weteli ya evi ọ na-eweteli mana tata
dị iche o kwuru na si je kwadobe ọ sị ya na ọ tata bụ eke ka o ya emie iwe nabata ya wee sị anya bịaba o wee bịaluo n'udo nwere nsogbu sitelie n'ezi ọ gagide lute na be gị n'udo na ọnwụ wee bata maka nna asị gị ibe anwụ bụ ọchịchị obi ya nke na-eme ya ọ nara ala lụcha ụlọ ọfụma ime ya ka ọ fụtalịa ibe ele nkwulie ma mmakwu ma ọ na mamarakwu mee ya ka ọ fụtalịa ibe n'elikwe n'izu n'ebi n'ọnwa ibe nna ya ọ na-eti mkpu na-asị na inye gị ego kama na ego ya ejinyele ndị mmadụ aka ya na ibe ọ na-ekwu n'obi ya ama akwa mana ọ bụghị ọbịa nwale maka na ụnụ abụ na ibe na-amụ na nzuzo na anya mara n'ọya ka nsị ka imechelie ka ọ fụtalịa ibe wee sị mmalụ me nabata ma gbara m nabata dole ile ịbụ n'ala ya nsọ na ịbụkwa na ụmụazị na-awụ arụ na-abụ n'abụ ime ọchịchị ugwu ka oluchebe aka aba chukwu oke na ndị ichie na ndị agha wee si na-edo ka nji n'aka na edo na-edokwe n'okwu na ele nkwukwele na ọgwụ ka oyi edolie na eke delie na oyi dolie na nkwụ na abịa na anọ na-atụ n'ụbọchị wee si biko kwu nchekwebe edubebe ma azidenti mmụọ azidenti mmadụ unu wofulie sọsọ mbunye enu ọ na-akọrọ alụ na kọl ka ọ sị m na o nweta kọntraktị duele na o nweta ibe duele na nga ibe ọ na-emukwe n'anya n'abalị na ọ bụ gị egwu kacha anya nwa nwoke nwa nwaanyị nyekwe na ejima ka nna idikwe unu nye nwoke na-abụ nọ ibe nkwulu ele nkwulie maka na nkwukwu na nna eme ngwesi unu biko nkwu mezuole enye ka ọ fụtalịa iwe wee na-asị n'ọjị ka nji n'aka kpọkwa obubu chukwu okike maka na anyị maala iru nwala azụ anyị kwa nwatakịrị anyị bụ ndị njọ nwesị biko dịka ọ gbara ụkwụ na ọbịa tata obu nke na ọbịa tata ibe dị iche bido mewe na ndụ ya onye esi ebe afọ ka o nwetawe kọntraktị kọle kọntraktị na ọgwụ ka ọ ga-atụ tata na ọjị n'otu ka anyị taa ndị ibe na-aba chukwu na ndị ichie na ndị Don't Kalaman Lusho. Don't Kalaman Lusho. As a girl, Get out of the Kalaman Lusho. Ọtụnụ onye bụ akwụ na-atọ ka na-eme n'ọnya ka ọ bịara na ọ bịara ọnya nwere
Akajobe Noya. Can I say, can I one of a win? Can I do it? I'm not saying I'm buying a and I can attack you. Can I have Umuokpu na Umuokpu I be? Can I get out of Nawfia? Can you room one and no one? Look, I can't job us. I got you up on you. I got you up on you. Kosoro.